Anụ arụ m chọrọ ka m zuo ori. Anụ arụ m chọrọ ka m kwado iko. Mana achọghị m ime ihe anụ arụ m chọrọ eluigwe lekwe m. Ure mamịrị ndị nsọ. Ure mamịrị onye agosi agosi sanụ shaga. Ana ha gachara. Ịchaghị ile ihe. Ele ihe anụ ahụ gị. No, ele ihe anụ ahụ gị mefara. Ana ha gachara ka izu m oshi. Ana ha gachara ka iriwe gwọnkịrị road and road. Mana achọghị m ime ihe anụ arụ m chọrọ eluigwe jide m. Imela yo aka abrala go. Ejidego m gị. Enwere eluigwe ka m. No, enwere eluigwe gị ejidego karịrị otu ebubo. Ị ka na-achọ nke na-eme eluigwe, but ọ n'ime ụwa ka judgment gị. Your judgment starts from here. You came through this year. I give nobody no chance. Not even you, not any parishioner, not anybody that will come close to me and talk rubbish. Anụ arụ m chọrọ sef ka m gbuo gị egwu. Ihe anụ arụ m na-arịọ m wu nhụ gị ma afụfọ ya ma eti gị aka na ashị nta fefọ gbuo gị. Anụ ahụ ka m chọrọ so mmawa gị aka na ada m apụlụ gote ndọpụ gị apụlụ dọpụga gị nwede nta dọpụga agba ilu dọpụga gị okwu ejigo ntụ drọ shangala gị ihe na-akpọ shangala drọ shangala gị ote dọtuo ya m hụ efesepụ mma gị aka na placenta gị dụrụ eriri afọ gị ote dọọ ya pieces. Well, I'm a peacemaker. Peacemaker m chọrọ ịnyọ gị na ịhụta m obiri n'aja ọcha gị a. Ọ na ịhụtara m obiri n'aja ọcha gị a gị mara ụdị m. Dedo anụ ọcha dị ka gbaga gị mamịrị m gbaga gị ya na kọpụ tii tigre gị nnu. Ịdị lọkị na ndị mmụọ ozi jisiri m aka. Lawa n'ugwu echewule ahụ ga-echebe na geeti ka a ga-ata ote gwụrụ ụkwụ ote gbaga gị n'ọkụ. Gịnị ka ị ga-eme? Ịgbake afọ. Enwere otu isi kwado. Adị I'm not an ordinary father. I'm father mere ihe ike before. Ihe ike ahụ ga-egbugbu. Nabata Chineke. Ị ga-anwụkwanụ n'ike ebe ọ bụ na ị mere ihe ike. Ogbu n'ike ga-ala n'ike. Otu a m ji na-asị na anụ arụ m chọrọ ka m mewe ihe ike o. Anụ arụ m chọrọ ka m na-akpa ike. Mana achọghị m ime ihe anụ arụ m chọrọ. Anụ ahụ nke m chọrọ sị egbopụ gị n'ike ọ bụ ihe anụ ahụ m chọrọ. Mana achọghị m ime ihe anụ arụ m chọrọ Chineke lekwe m. Mụ na nwa m chọrọ ime ihe anụ ahụ m chọrọ ejidere m uwe gị aka. Mana Chineke ejidere m aka. Mana ndị Mozis ji aka. Akwụkwọ nsọ ya ji m aka. Anụ ahụ gị rere waste product. Mgbe m na-agụ egwu anụ arụ enwetu ndị mọ ga. Mgbe m na-agụ egwu anụ arụ ele onye ikwe ga. Ele otu ike shap. Ama gị na anụ arụ m dị brutal o. Nwaanyị ga-eji akụ anụ arụ m dịkwa rugged. Ndị nsọ ka iwu anụ ọsọ emetọgwele emetọ. Hapụ ndị nkwosa ị hụrụ ụzọ. Ị hụziri ụzọ. Ị hụrụ ụzọ. Awụ masị ka lele ego m ụzọ. Lele ego m ụzọ na-emepụtacha ihe a na-ahụ anya. Kego ihe a na-ahụ gị na-achọ. Anụ ahụ ke m chọrọ ka m rụọ ebe a na-emepụta mmiri. Ọ ya ego m ụzọ tebụl wọta. Ọ ihe anụ ahụ m chọrọ. Anụ ahụ m chọrọ ka m na-eme bred. Ihe kego chọrọ ka ị na-aga hụ ụzọ. Anụ ahụ m gbachọrọ ka agwọtagbuo. Mgbe anụ arụ mere ego m ụzọ ya arụta ezigbo mmiri. Anụ arụ ke gị akwa okwu ọjọọ ka o tiri gị na. Onye ọbụla nwere kọọlụ akpụrụ ya. I am called to save and you are called to destroy. Imetụ m aka. A na-eji gị bido n'afọ ọhụrụ ahụ. A na-eji gị bido n'afọ ọhụrụ ahụ. Ndị fast food ga-eghe akwa gị na mgbede. Oke, ndị fast food ga-eghe akwa maka Chineke. Ama m inwe elu ka a ga-eghe eghe. Kpamaka. Bịa nso. Kpamaka. Bịa nso. Kpamaka. De Peter ga-agbakọ m n'aka. Peter ada ọpara mmiri. Idiot. Nobody. Buru afọ tumọ egwuarị utu afọ ga-efe Chineke nwere otu iji onye dị akpa nla like ọ ga-efere Chineke ị ga-efere Chineke a na-eselete anyị eselete ike maka na ọkpala eri otu ọwụ ụmụazị bịa ọwụ na m awụrụ ebere fadị che na chi igbe m ụmụazị ichefuru obuga ala aga na darị gị ụmụ bụsa ọ bụ ihe ị nọ nke ekomoflaja nye m okpu biko ndị apa mfe ekpuru gị n'isi nye m okpu m ama eyipụ gị ama eyipụ gị akụsị gị ezo nye m ekpu ngwa afọ ọhụrụ ị ga-adịkwa ka nye m okpu m biko nye m okpu m otu isi okpu m okpu a ga-ekpu ife okpu nna bụ enyi okpu nna gị o kwere ịghọ nkịta ka ọ fee ego ji aghọ enyi anụ ọhịa
iwudo tọọ mana achọghị m ime ihe anụ arụ m chọrọ eluigwe lekwe m ị ga-emeriri ya o achọghị m ya o achọghị m ya o ị ga-eme ya o ị ga-emeriri ya o ihe anụ ahụ gị chọrọ mee ya ka m hụ ya anya ịma na chief Imo so ga-aga ihe ọ sọrọ gị mewe awụ m mkpụrụ anya nyere gị onye komita wee nyere gị n'afọ 2026 ọmụnaka kpamsam achọghị m ime ihe anụ arụ m chọrọ eluigwe lekwe m ị ga-emeriri ihe anụ ahụ gị chọrọ chief Imo na-ele gị igbu ga-egbu ka anụ arụ m chọrọ right now ịbịa ọkwụkwụgo ka anụ ahụ m chọrọ mana Chineke ga-ekpe gị ikpe mpụ na arụrụ ala gị niile chimekwela ka m daa abụ m nwa nke gị o mgbe okwukwe m na-ada eze agbachikwala ụzọ mgbọchiri onye ọma meghere m ọnụ ụzọ ka ọrụ ọma niile lụrụ n'ime m ka ọ ghara ịbụ ihe fuo eze m ekwela ka m daa Can you for one day come out and sing a song that befits you? Eleke uchi ga-ekwekwela ka mgbe mbe igu zọtọ ọsụm eleke uchi na-ekwekwela ka ịda ya bụkwa nwa nke ya mgbe okwukwe ele onye bụ nwa nke gụnwa gabriela adasis. Don't you know that the song is supposed to be singing now? Abụ m aja dara ada Chineke kwalitenu ndị gị abụ m ụlọ dara ada obi n'igwe kwalitenu nwa gị o abụ m aja dara ada Chineke kwalitenu ndị gị abụ m aja dara ada obi n'igwe kwalite m ma gị chọọ ụmụ egwu awụ m ihe kwesịrị ịgụrụ gị ekwesịrị ibi ebe a na-ekpochi gị aja ọcha gụọ ọwụ onye oshi ọwụ na ọwụ onye oshi zụrụ ọgbalaga onye kwesịrị makwa ihe kwesịrị ịgụrụ gị lawa na ndokwa ọ gaghị adịrị gị mma lawa na ndokwa Nwa-aba lawa na ndokwa ọ gaghị ihe kwesịrị ịdị na-akụ gị bikọs imebiela ụwa ọwụ na ọwụ dị mmadụ gị ụwụ ihe ejiri ihe bụ ụlọ nsọ adana na ọgbaghara iwu ndị kurukutu karakata iwu ndị kurukutu kata na-ekwesịghị iti gị na be ya Chineke mgbe okwukwe m na-ada biko ya gbachikwala m nkịtị otu o ji gbasa gị okwukwe gị ọ dafere na ọ na-ejigide agba nkịtị Chineke enyekwele gị okwukwe na ọgụ ka ọ dịrị ijidesi aka ọ bụrụ ihe niile ebu ya Chineke okwukwe gị daba gị Chineke gbanụ m nkịtị ọ gbafere gị na onwe gị bụ ụzọ hapụga the work of God ị kwesịrị ịnụ hapụga the work of God ọ ya wụ na Chineke agbakọtala gị because if you are called to do the work of God you are to remain in the work of God do the work of God walk in the vineyard of God and allow God to use you ebe ụlọ okwu Chineke okwu ụwa ikwuchala ele ebe edoele m akwụkwọ nsọ kwesịrị na agbaketele m Chineke azụ akwụkwọ nsọ akụwala pa ahịa anụ ọ kụwala pa n'ala ebe ọ nọ n'ebe akwụkwọ nsọ kụrụ idobere okwu nna m n'ala okwu nna gị ma okwu nne gị ma okwu ikwu na ibe gị ka m dọwara n'ala okwu nna kem okwu dere m ndụ okwu ndị agbata okwu uwe okwu m jiri m ga mgbakwasịrị ụkwụ ọsị awụ the word of God is a rock unto my salvation gị were tọgbọ n'ala so ịma dị n'okwu nna gị ka m jibụ aga m atọgbọkwa gị n'ala otu isi tọgbọ okwu ịma na asị na okwu Chukwu abụghị ilu mana imeele ya na-elu ilu imene ya na-elu ilu ebe m nọ ọ tụkwa m ụtọ kebe adịkwa elu m ilu ọ sị ka gị ulu gị elu ebe abụrụ proverb mana imere ọ dị bita ele ka ị na-apakalala motu ị na-esi apakalala ihe nju ome hapụtala m aka n'uwe apakalala otu m na-eji apakalala ihe ndị ome ihe ụmụ agbọghọbịa bịa apa na mbika awụdị m nkwụ ka iji ọnụ bịa n'afọ ọhụrụ ejikwa ume ihe agwa kwesịrị ọnụ ka iji ọnụ bịa kọ na mụ na gị mepịa m gị kpụrụ m okpu Chief Imo eji ụlọ okpu m eme praktikal ihe otu na-esi eyipụsị ha iji ọnụ bịa n'afọ ọhụrụ a ijikwa ume hapụkwa m agajekwa m confession ijere confession i wee kọmiti eme ọsọ n'ụzọ ikemakarịsị ịgara mụọ ọkpọ n'afọ maka Chineke m elu ga-adị nhịa ị ga-adọkara m uwe na-agbapụ ekpe ori maịmaị ori ajụjụ gbara ụka Chineke